Managing Director na Chief Executive Officer ABS Maazị Chris Molokwu ekwugo na ya kwurusiri ike dị njikere iweghachiri anyị mmeri na ABS maka mmemme National Delegates Conference nke ndị Radio Television Theatre and Arts Workers Union RATTAWU bụ ebe otu onye ọlụ anyị bụ Prince Emeka Kalụ na-azọ ọkwa National President nke ya bụ Union. Maazị Molokwu kwupụtara nke oge ọ na-anabata ndị ndu RATTAWU South East Zone Anambra State Chapter nakwazi ABS Ọka Chapter bụ ndị bịara kpọtụrụ ya n'ụlọ ọrụ ya dị na Aroma Junction bụ nke dị n'Ọka. Ngozi Obileri pụtara anyị akụkọ a. Na-agwazi ndị RATTAWU ahụ okwu ka Maazị Molokwu kelere ha maka njikọta aka ọnụ ha n'atụmatụ ịtụlata ya bụ ugo site na nkwado ha na-enye onye ha họpụtara ịnọchite anya ha na ya bụ ndọrọndọrọ dozie ha ka ha mee ka amara ihe ha na-emegasị n'ikuku site na ịdị na-etinye atụmatụ ọbụla na ihe ndị ha megara ma kwe nkwa na ya ga na-agbanyere ha ụkwụ ịhụ na ha na-aga n'ihu. N'okwu ya na mbụ ka onye woman leader nke RATTAWU South East Zone bụ Comrade Ifi Eze na onye isi ndị RATTAWU na Anambra State bụ Comrade Morriston Enujoke ka ọ na-ekelezi onye isi ABS kelere ya maka nkwado nke ọ na-akwado onye ha họpụtara ma kọwaa na ya bụ onye ha kwadoro ije zọọ ọchịchị ahụ nwere ihe niile iji wee hụ na eweletere ya bụ ntụrụ ugo na Anambra na ABS ma rịọzie ya ka o nyere ha aka ịhụ na gọọmenti nyere nkwado ma nabatakwa ndị ọbịa oge edu wee bịa ụbọchị ọ ga-abịa ịkọrọ ndị Anambra na ya azọpụla ụkwụ ije nọchite anya RATTAWU na Abuja tupu oge eji eme ngagharị dị otu ahụ abịa na njedebe. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.